n'aka ndị fọrọ na ya ga-akọrọ gị gọọmenti etiti akwalitego ezi mmekọrịta n'etiti union obodo dị iche iche na mmekọrịta ha mmadụ ruru 200 n'ọnụọgụ emerụgo arụ dịka ndị mba Kenya mere ngagharị iwe n'ihi ego etinyere ha maka ụtụ isi ka gaba n'iru n'aka ụkwa ndị fọrọnụ gọọmenti etiti nke ala anya bụ Naijiria kwuo na ha kwurusiri ike ịhụ na nwere ezi mmekọrịta n'etiti ha na union obodo dị iche iche na Europe ka a gaa n'iru na-esonye wee na-akwalite ezi mmekọrịta nke ọlụ minista na-ahụ maka amụma ego ọlụ Atiku Bagudu kwupụtara nke a na Abuja oge ndị European Union ambassadors bịara si from Brussels bịara ya kpọtụrụ ya na European Union dị na Abuja onye nta aka anyị bụ Chief Princess Ekwuyajide wetara anyị akụkọ uruchi ịkpa nkata nrụkọta ọrụ ebe ndị bịara n'emume ahụ na-eri na-aṅụ ma na-akpa otu ha ga-esi arụkọ ọrụ ka ọ na-agwa ndị ọbịa ahụ okwu ka Maazị Bagudu kwuworo njikere nke Naịjirịa njikọta aka nke obodo na mpaghara dị iche iche nke gụnyere iso usoro iwu ọchịchị ndị nkịtị mbugharị na ọtụtụ ndị ọzọ ga iji nyere ndụ ndị obodo aka. Minista na-ahụ maka uto ndị ntorobịa Dọkịta Jamila Ibrahim sịrị na ọchịchị Bola Ahmed Tinubu dị njikere ịkwalite ndị ntorobịa ime ha mgbe uto obodo. Ọ gụkọrọ ụfọdụ atụmatụ gọọmenti kwadobere iji mee ihe ndị a ka ọ pụta ihe dịka itinye ndị ntorobịa pasentị 30 na gọọmenti, ịgbape ihe ọ kpọrọ Presidential Initiative on Youth Enterprise Clusters nke ga-enyere ndị ntorobịa aka ịnya ụgbọ uto akụnụba nke obodo site n'inwe ụzọ n'ebe ego dị. Na mbụri onye nnọchite EU na Naịjirịa na ECOWAS Samuela Isopi sịrị na ihe mere ejiri nwee ọgbakọ ndị ahụ bụ ka e wee kwado ịrụkọta ọrụ. Ndị nnọchite 11 ahụ kwesịrị ka ha na ndị Naịjirịa nwee ọgbakọ ole na ole tupu ha alama. Site na Abuja, Princess Ekwuyajide, ụwa ABS.